bịanụ kedu nke bụ na ọmalịcha ihe niile doro gị anya biko kwa ihe niile edoghịkwa m anya chata onye ọbụla gbarakwa ọgwụ ya wee ṅụọ ana m anwụ ike m what are you doing? I am doing my best. N'ụbọchị nke tata ka m si ka m bịa zacha ụlọ ọkụkọ na ụlọ ọbọgwụ anụnwa ifugo nke anọ bụ ụmụ ọkụkọ nke anọ bụ ụmụ ọbọgwụ a amarọ m ka ọsọsọ m bịa efụchatara ọbọgwụ anụ ha nwa ga sọsọ ya ha na-aga ha ncha niile ga-enuru wee na-aga ka ndị na-enweghị uche mgbe ọ na-efuru ha o nwere ka ofu gakọ ọnụ mgbe ọ na-efu ha dị n'igwe wee na-aga ya wee sị na tata bụ ọrụ ịzacha ụlọ ọkwa ka mgbe bupụtacha ihe niile wee zachaba ụlọ ka o si adị ihe abụ okwu obere ọrụ ọkwa ife ọ bụrụ na m zụchaa ya mgbe m ga na-ata ya mmadụ nwa anwa sị m ọmalịcha nyebie m mara na ọmalịcha dị awụ mana ka o si na dị ị na-ata anụ ọbọgwụ ka ọ na ị naghị ata anụ ọbọgwụ enwere ụbọchị m na mmadụ na-ekwu okwu o wee sị m ọmalịcha chikwakwana ka ọ taa anụ ọbọgwụ na ọ na-echeta ya n'ọkụ o si amanye na apịtị